Ndị niile na-abụ abụ n'ụlọ ụka na-ekele m na ama afọ niile a na-etu Chineke na all languages. Uche unu dekwu ya marakwa na ụdafụ na-etu Chineke maka ịkpọ Chineke iyi. Aga m na nke my friend bi n'Ọba Bright mbọsị ụka amasị m esoro ya jee chọọchị. Nna ịmakwa ya erute na chọọchị that place o ruo time a ga-eji wee nye onyinye ha si biko ugbu a bụ oge a ga-eji enye onyinye dịka anyị na-ebunye Chineke nụ n'afọ niile dị iche iche. Biko ịmara ihe niile ị ga-eji atụrụ Chineke mma biko bịa tụnye ebe a abụ. Nna ịmakwa m ewepụta onyinye m foduo ya jide ya n'aka na-echenụ dị abụ ka ọ bịa. One sister nọ m na-akụ esi eti olu bido amen ya ebido egwu weta ihe onyinye ka anyị gaa n'iru nna kene ya o. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna kene ya o. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna kene ya o. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna ọsịmụdị bandụ. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna ọsịmụdị bandụ. Weta ihe nna mgbara jizi gba mbọ mgbe o chenjizi to all languages iklem kwana o Jehova Rafa. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna o Sheo Baba. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna o Dumkpe. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna okpotosi kpokpo. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna osokposi rokpo. Weta ihe onyinye ka anyị gaa n'iru nna okpikpori na mụ emechi ọnụ sị mba o memesoro kpụọ Chineke iyi. Ibn ọ na-emekwu ma na chọọchị m sef mgbe ọ na-amasị sị gụwa wa fada na Latin me nwere nwaanyị mechi ọnụ biko emela ihe ọbụla na-eme ya eme o maka ụta ọ na-eme ka ọ dị eme. Top 1 kweza atọmụtọ.